Anambra State nke ụlọọrụ Federal Road Safety Corps FRSC amalitego ịkụzi ihe nke ọnwa mba ha dịka ha na-aga njem n'okporo ụzọ dịgasị iche iche wee na-akụziri ndị mmadụ maka mkpa ọ dị inwe nchekwa n'okporo ụzọ n'oge ọnwa mba. Ndị isi nakwa ndị ọrụ ya bụ ụlọ ọrụ nupụtara n'igwe wee sonye na ya bụ amma bụ nke kwuru na a na-eme kwa Satọde nke mbụ n'ọnwa ọbụla ma bụrụ nke bụ n'obi ya bụ iji wee kụziri ndị ji okporo ụzọ eme ihe gbasatara mgbe ọ dị ha anyị na-eke nkwụcha na ị na-edobe iwu niile eji ahịa ihe ọnyịnya n'okporo ụzọ. Onye nta akụkọ anyị bụ Daniel Ezigwe ji akụkọ a wee bịa n'uju. Ya bụ atụmatụ ime jogging otu esi na-akpọ ya bụ nke ndị road safety mapụtara na isiokwu nke ha kpọrọ Working for a Safe, Healthy and Livable Anambra State. Ọtụtụ ndị otu ndị Special Marshal nke Anambra State, ndị Sport Development Commission, ndị Nigerian Security and Civil Defense Corps, nakwa ndị Nigerian Immigration na ndị National Drug Law Enforcement Agency, nakwa ndị ji otu afọ efe ala na ha bụ ndị sokwa na ya bụ atụmatụ. Ka ọ na-ekwu okwu, onye bụ onye isi ndị road safety na Anambra State, Maazị Adeoye Relewuyi, kọwara na ya bụ atụmatụ bụ iji nyere ma kwado ndị ọrụ road safety ka ha bụ ndị ga-agbasi mbọ ike ma na arụ ha ma na uche ha. A dụrụ ndị mmadụ ọdụ maka ịhụ ka ha kwụsị ị na-agba ọkụ ọsọ n'okporo ụzọ ma tụmadị ịkwụsị ihe mberede okporo ụzọ n'ime afọ a. Maazị Irelewuyi kọwara na ya bụ atụmatụ nke ha wepụtara bụ iji nye aka inyere ndị mmadụ aka tụmadị oge ugbu a na-aba na Ember Month bụ mgbe eji enwekarị ọtụtụ ihe ọghọm n'okporo ụzọ ma kwuo ha ga-ahụ na ha mere ka ya bụ ihe mberede a na-enwe n'okporo ụzọ bụrụ nke ga-ebelata. N'okwu nke ya, onye bụ onye Anambra State Coordinator nke ndị Special Marshal, Maazị Patrick Esumayi, kọwara na ha gbagidere na ya bụ atụmatụ iji nyere ndị mmadụ aka ịhụ na ha kwụsịrị igbu oke ọsọ maọbụ ibu ibu n'otu o kwesịghị maọbụ inwe taya nke eji anya ụgbọala nke na-adịchaghị mma, ma kọwaa na ya bụ atụmatụ ga-enye aka ịhụ na afọ 2022 ga-abụ nke na-agaghị enwe ọghọm okporo ụzọ n'ebe ọ dị ukwuu. Onye Director nke News and Current Affairs nke Anambra Broadcasting Service, Maazị Gebe Okpalaeze, bụ onye otu ndị Special Marshal, sokwa na ya bụ ịga njem n'okporo ụzọ.